Ugochiri na Zere ụbọchị taa ka m chọrọ ịkọwara gị some certain things ịmalụ nke na-eme na mpaghara ebe anyị bi, ebe anyị na-aga akwụkwọ, ebe anyị na-aga skuul, ma ụmụ ị na-eziga na skuul. Mgbe ụfọdụ ị na-ebe kedu ihe nwa gị ji wee na-eme ide omume a. Nwere mgbe ọ ga-abụ mgbe ụfọdụ nwa gị gacha skuul, most ndị boarding school a na-aga skuul na private school, epụtara na-awọnda na nwa gị bịa chenji sikwa na ịghọtalọ. Achọrọ m ka ị gee ntị ọfụma na o nwere ife m chọrọ ịkọwara gị nke mma ma ewitnesịrị m ya, ịghọtago, mere m ji wee chọọ ka m kọwara unu ka unu ghọta na ọ bụrụ na nwa gị ebe ọ na nwa gị na-aga skuul, ọ bụrụ na ị notisie some changes adịrọ gị mma, gị nwa bụ nne, gị nwa bụ nna, gbapụta nwa gị na skuul ahụ. It's true that na private school dịkwa mma, mana o nwere ife dị na ya nọ. O nwere ife dị na ya nọ. Ihe m na-ekwu okwu ya maka private school maka na nke a ka ọ ka njọ. Na-atụsa ozi a m na-ezi na-akwa ndị ọyị gị ka ha na-esonyere m, na-etinyekwa ya n'ọrụ, maka mgbe ị na-etinye ya n'ọrụ ị ga-ebido ghọta ihe m na-ekwu, ihe m na-akụzi, and ọ ga-enyere gị aka. Like ya, share ya, ka ị onyere ndị ọzọ aka, na-esonyekwara m, na-efolo m, na-agwakwa ndị ọzọ ka a na-ekwu maka m ga-amụta ihe n'aka m, na ebu m ebu bara abarụ mana eji nwa ya arịpụta. Achọrọ m ihe ka m kọwara unu ihe unu amalọ na private school, including those ones ndị chọọchị na-emepekwa. Achọrọ m ka unu marụ ma ndị chọọchị unu fụrụ, ma owner like a private person ịrụ skuul nke ya, ordinary person ịrụ ụlọ, na ndị chọọchị na-arụ ma nke company na-arụ. Achọrọ m ịgwa gị na unu ahụ ịfụrụ akpọrọ skuul, na before ha ebido rugbu unu ahụ, na ha na-eme some sacrifice, na ha na-achụ àjà. Ụfọdụ na-eji nwa amụrụ ọfụ, ụfọdụ na-egbu ma ihe niile wee bucha wee nie na skuul ahụ. Nke m witnessịrị before bara unu otu a nọ na alụ na mmesin mee plasta uche ume, so ewitnessigo m ụmụ ihe ndị a niile. Mbịa na-agba n'aka sị ọ bụ ihe niile a bụ maka ego, ka iji wee na-anọ ụmụntakịrị ndị ụmụ mmadụ n'iyi maka ihe ị ga-erite. Ị na-anara ụmụazị akara aka ha na ụdị na ha na-agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ gị. Even ndị chọọchị, imagine chọọchị, unu pụta na-eme sacrifice, gbuo ụmụ efi niile, were ọbara mmadụ, were nwa amụrụ ọfụ, were ụmụ ihe period pampers ụmụ nwanyị, wee nie n'ana ka o wee dọta ndị mmadụ. Nke ụmụ bịazie nke gachazie skuul ebe a, ma ọ kachasị ndị a bi na hostel, a na-abụ ụmụazị ibiribi. Nke m na-agwa gị na nke m fugori, ana ama m na ọtụtụ private school ga-adụsi onye ahụ. O nwere obere akụkọ m chọrọ ịkọtụrụ unu. O nwere ofu nwaanyị mụnwa ma mgbe ofufe ya na nwoke ya na ya bi. Nwoke a na-anụkwa nwanne ya nwaanyị, mana ọ na-edina nwunye nwanne ya. Mgbe o megidere ihe aha wee tụọ nwunye nwanne ya ahụ ime, mana nwunye ya ahụ amalọ, o wee jee mee nwunye nwanne ya ahụ abortion. Mgbe nwa ahụ tụrụ, because the girl amarọ na ọ dị ime like 7 months, o jee mee ya abortion, wee jee wụrụ blood dị nwa mgbe o jiche, because ha na-enwe dọkịta na-emerụ ha ihe niile ahụ. O wee wụrụ ọbara dị nwa wee jee ebe ọ na-arụ private school, wee jee ebe ahụ wee gbuo ana, wee nie, wee mmekpọta ndị mgbe mkpọta ndị akpọta, wee mee ife ha mere ebe ahụ with nwa ahụ. Even na nke nwaanyị ahụ mana nye nwa aghọtalọ because na o jiri uche ya eme, mana nwunye bụ nwanne nwaanyị, nwunye dị mmadụ bụ nwanne nwaanyị amalọ.
otu aka esi ebe ndị mmadụ na-ejikwa onye ọbụla na-akpọta ụmụ ya mgbe alụ skuulu arụsịa ya, ndị mmadụ bido bewa, mana onwere onye ma ife dị na kọmpandụ da skuulu. Ndị mmadụ na-abịa, nwere ike mgbe ụfọdụ anakọtasị na onye a ji na onye agbasa skuulu nwa anawakwa akwụkwọ moto pịagbuo ya, ịra ama na ife ha ji were na-ele n'ihu the sacrifice nke ha mere n'ụlọ ahụ. Ụfọdụ ha na-anara ụmụazị akara aka nke kachasị ha akwụkwọ tolite, ọ na-agbazi akara oghori. Private school dị mma, mana o nwere ihe si enu. O nwekwara ike ọ bụrụ na o nwekwa ndị adụrụ ahụ, mana ọtụtụ imirikite n'ime skuulu arụsị, private school arụsị na-eme one ahụ. Even church na-arụ skuulu na-eme one ahụ. Na chọọchị ọ ga-abụ arụsịa, even na ndị so wee tụọ ego eji were skuulu ahụ, ụmụ ha ma nna aga akwụkwọ na skuulu ahụ, mana ego chọọchị ya ka ha ji wee rụkwa skuulu ahụ. Ọ bụ eme nji wee gwu na ụka so wee na-egbu Afrịka. Imagine na chọọchị ya agụ na ya arụ skuulu, nke nwa na-eji chọọchị ebe ahụ, nwa ga-ama ngwa akwụkwọ skuulu ahụ. Ụmụnne m, ka anyị ghọta onwe anyị, nne na nna mara ịdị ihu na-eme ka ọ ghara ịbụ mgbe nwa gị toliteziri ọma mbazi uru yara ama na mgbe ọ gara skuulu na private school na anarụkọ ihe akara aka ya, ma ndị agacha private school pụta na-agba achawo. Ọ bụrụ mgbe ụfọdụ anaghị abụ fọtụ ha, mgbe ụfọdụ bụ n'ebe ha gara skuulu ma ọ nọọ ike ihe ebe a kpọnyere ha maọbụ ebe ha jeru ka ha na-arụ ha ihe ha ji wee bịa ụwa, ha pụtazia na-agbazi aka ohere, na-agbazi iche na mmadụ bụ ewu. Biko ụmụnne m, ka anyị na-ebe anya ife na-emenụ, na-epe attention n'ebe ọbụla nwa gị nọ. Ife ọbụla ị na-afụ changes n'ebe nwa gị nọ, chie echiche na nne na nna ka ịwụ. Agwa m unu ka unu ghọta onwe unu na ụka ngwa gị eziokwu na ụka bụ ihe na-egbu Naijiria, na-egbu Afrịka, mere na Afrịka adịghị aga n'iru. Ụka bụ the first thing na-egbu Afrịka, maka na anyị bịa mezie ife niile bụ ihe ndị nna nna anyị debere anyị ga-eji wee bụrụ mmadụ. Anyị mezie ya aba ndụ, mebisie ya. Ife anyị ji wee chekwa nne na nna anyị abụrụ nna anyị ji wee chekwa onwe ha, anyị mebisie ya sị na ọ dịlọ mma, wee fụtọsịwazie aka. Onye chọzie onye Chukwu nyere onye onye ji wee gbaziri ndị mmadụ ụzọ, ọ sị mba, wee je na-egbusisi ndị mmadụ ebe ọ na-achọ ihe na-anara achụ ya maka ego oke ọchịchọ. Ụfọdụ na-eme na ha bụ Reverend Fada, ihe na-agwa ndị ụka gị eziokwu maka ego ị na-enweta. Ọ bụrụ na mmadụ ewetara ego ya agọzie, mana ebe na Baịbụl sifa na Chukwu gọziri hiriri ndị mmadụ na o nwere onye ọ nara ego. Unu anaghị eche echiche, unu anaghị ajụ onwe unu ajụjụ. Mgbe ahụhụ na ndị Igbo anyị mechie ihe ọbụla gbasara ụka, ghọta onwe anyị, mana because of na kịta na ndị dibịa ọghara aghala ka nkụ, o nwekwara ụzọ ọzọ ị ga-esi wee mara onwe gị. Mgbe i bido kpebere n'onwe gị, mmụọ gị ga-agbaziri gị ụzọ, udo ga-adịrị gị, ị ga na-aga n'ihu, ị na-enyekwa ekele n'ife ị nwere. Maka mgbe ụfọdụ ijiri ebe ị na-ene onye ọzọ anya na onye a nwe nwaanyị na inwere ịma anọ nke inwe ka ị na-emechi emechi. Tinye ife ndị a na-akụzi n'ọrụ, n'ebe anya na ụmụazị ị na-amụ. Ọ bụrụ na ị na-eziga ha skuulu, o nwere changes ị nwere, ịmụrụ nwa ị maka nwa gị si eme. Ọ bụrụ na o nwere ife ị na-afụ, ị ka ama ife. Ọ bụrụ na o nwere ife ị na-afụ na ịghọtara, nyochaba, emezi na adọ nke ya, maka nọọ destiny dị nwa ka a na-ewere ma wee were akara aka nwa ahụ wee na-acha anyị. Emechazie nwa gị mgbe otu ntọ ọ bụ ibiribi. Kịta azụ ndị nne onwezi onye na-adụzi afụta ihe, onwezi na-adụ afụta nwa ya ife ọmụ na ji sie skuulu wee ụgbọ skuulu. Ọ dị enezi nwa ya anya kedu ka o si eme. Tinye ife ọbụla nna akụzi gị n'ọrụ, like ya, chi ya, gwa ndị ọyị ka ha na-esonyere m, tụsasị ozi a, follow me, you learn a lot of things from me. Achọrọ m imepe unu anya ka
ka unu ghọta onwe unu, maka na achọrọ m aga n'ihu nkocha aga n'ihu nwa. Achọrọ m ka Igbo dị mma, achọrọ m ka Naịjirịa dị mma, achọrọ m ka Afrịka dị mma, ka ndị ọcha anyị na-agbụgbụ na be ha na-abịa be anyị na-ayọ anyị ayọ, ka anyị ghara ị na-ayọzi ha ayọ, ka ife dị mma. Maka na a sị na ụmụnna nwezuo akụ, onye ọbụla na-enwe aṅụrị, mana onye aṅụ onye aṅụrọ udo anaghị adị, maka oke ọchịchọ, maka anya ukwu. Ndị ụwa chefuzie na onye ọbụla nwere akara aka o ji wee bịa ụwa. Na-etinye ife nna akụziri gị n'ọrụ ka ị nwee ike wee ghọta onwe, na-echebe echiche, na-ene ụmụ gị anya. Ife ọbụla nwa gị na-eme na-enegiri ya anya, anapụzi na nwa gị isi atọrọ na ise ndị skuul, mana ị marọ ka o si eji, marọ ka onwegbochi njisi notisi iyeri uche gị ama ndụ ka iche echiche, ebe ị na-agbaraba nkụ iche na mmadụ be gị ịnọkwa na di. Tinye ife nna akụzi n'ọrụ ka ọ bara uru, sonyekwara ọnwụ na arụ.